Nwanna ifugo no ọkwanụ ife nji wee bịa wụ na ime ote na ịbịala. Ndị be anyị sị na mbịa jụọ ọnụ. Na mbịa jụọ ndụ village ọnụ. Na competition aṅụ mmanya ya na-ekwu okwu ya. Akara ọnwa na-abịa na ụna na-akwadokwe. Oke nke akara ọnwa na-abịa. Anyị na-akwadokwe n'ọfụma. Anyị na-akwadosi ike. Anyị na-akwado nke ọma. Ịma na ọka ịma na asị na ụka agbara ma isi ka eji ekwu ya maka asọmpi egwuregwu a ọ ga-adịkwa egwu. Ọ ga-adị egwu. Anyị ma na a na-asọ nnukwu ego. A na-asọ nnukwu ego. Onye meriri ome gịnị? Eburu ego nawa. Ọ dọkwa. Ịma na competition a na-eme once in 5 years. Ọwụghị ibe ji egwu ụkọ. Ọfụma na ejighị egwu. Ọ ka ndị be sị na mbịa ma na ụna na-akwadokwe. Mba anyị na-akwado nke ọma. Anyị dịkwa ready yo. Anyị dịkwazị ready. Ka ndị bụ ụlọ na-akwado ka ndị be anyị na-akwado. Ọkwa ụbọchị anwa asọmpi egwuregwu a drinking competition. Esokwere m ya pụta maka akwado onye m onwe m nke ọma. Ọ dịkwa mkpa maka nkwụ na-eje wetara aka. Ezigbo nkwụ enu. Ịmụ ibe ekwukwere wuru ọkwa 2 gallon. Onye ṅụcha nwụrụ ya gịnị? Evula ego nawa. Evula ego nawa nwanna. Bueno, imego onweze mmadụ na onweze ike wetazi mmadụ nke am ka bido ngwa. Ese. Asma onweze mmadụ na una ewetazie. Amama fichago ma ọnụ nke ji ficha ọnụ. Chimo. He shock you. Agedizi. Ewekwere iwe. Ọgụ ṅụchara mmanya niile dị ebe a nọ. Mmadụ me nke nke ji nke anyị ji bịa uficha ma ọnụ. Ibe nji fichago ọnụ. Go kana anakwa m mmanya ọzọ na-asị m onwe mmanya ịdụ na m wetazie. Mana ịma na ije ebuzo ifichara m ọnụ ikwutazie mmanya ṅụọzie mmanya. O nke awọ ọnụ ka fichara gị. Eje m ehicha gị ike n'izu na ọwụsọ ọnụ. Enwere ibe na-ajụ ọgụ biko. Asọmpi egwuregwu ọkwa iso ha akwado ya. Ọkwa ndị bụ na-eso ha akwado ya. Azụ n'iso ha akwado ya. Mba m eso. Iso ha akwado ya. M eso cha. Eso m je eme ya. Ịma na abịa mecha ihe a. M nwa qualify kwa na iso me. A qualify m. Ebira after na top 10 sef. Apụta na top 10. Ịfụta na top 10. Ọnụ dugo onye. The 10 na witekwara m. Eche na nji apụta ma apụta na top 10. Foto. Na ekebe na bayira aṅụ mmanya pọ. Ọ ndị ahụ abịa na asọmpi. Ọ mpụta gị na gọ na ndị na-aṅụ mmanya. Ma nke mụ ka nka na m. Ọnwụ ka na m. Oje ha work. Biko onweze mmanya onwe na mmanya wada sụkwetazie ka. Oje ha work binye na ọbịa. Binye na ọbịa. Azịgo binye na ọbịa oje ha work. Anwakwa na nwa jekwa bebe ọzọ. Jekwa egwa ndị bụ ụnụ. Si ya competition ọ ọdịzi. Ekwetighị m. Egwe n'igwe gbogbo gị. Anụ ọbịa. N'egodi 2 gallon nkwụ ọcha dị ebe a ndị were ụmụnna m eji bịa meeting na mgbede anụ a. Ị dị ala ṅụpụ. Na-asị m onwezi ọjị dụ na mgbepụta. Onwekwu mmanya na ntụkwasịra gị ya n'elu. Which means nke na-eṅụrụ n'ọtọ ụgọ ọnụ. Ọkwa ndị mụ na anyị na-aba nwee competition. Onye kwuru na ọfụta na top 10 ka ezi ka ndị ọzọ ya adị. Ọkwa akpa ka onye awụ. Ndị emerikwe ọsọmpi egwuregwu. Onweghị ibe ọzọ ejegwa ndụ be anyị na onwekweghị isi abịara ibe ha ọkwa anyị kparị nwa anyị. Ọ kakwa mma ha vuru gịnị ha vuru wee ego. Kọpụ do ha vuru kọpụ.